Ozonkpu eze Enugwu iwu ụmụnri ndị ọzọ ọkụziri dị ka m na-ede ọgwụ niile a sị ka enye ya agụbe nke ọwụ na ị na-eje iwere ya na-ekwuba ihu ọjọọ na-ekwubata ihe ọma ịba ime ọhịa nketa akwụkwọ ihe ji na-agba ọya ibe na anwụ ndị mmụọ nọ n'ime ọhịa ekwubata ihe ọma gwa ka akwụkwọ ya kpata wee na-agwa ọya mgbe agịrịga ọwụ nna m ọtụtụ onwe nke eji enwe ihe ụha were ya mapụta maka jide were na-eme ọkanga ihe eje ka ị na ihe dị aka oge ọkwadazi aka ọrụ ọzọ ngwa nke ọzọ m ịnụkwu ihe agwa adịghị ị na-akakwa iwe were na-eme ọka idogo onye adịghị mma Judo daalụ nne biko ngwa nọdụzi anyị ka ị were kwa aka biko na ihe eji akwa aka bụ ihe a bụ omenala eji ama onye tọrọ ibie n'ọzọ ịfụta ebe ndị ọzọ na-akwụ na laịn ị hụrụ onye kwọrọ aka gwụli ya n'iru biko na-akwụsị ka debegoro ego a na-akwụ ezigbo aka ọzọ mba ga-egbuchi ọnwa anyị wee si dị nke chi ahụ ahụkwa m ihe a na-eweta kịta ego ka dịkwa daalụrị nne ụlọ anwago daalụrị nne biko chọọ ndị ebe ka ọ wee dị ka a na-eme na-akụrụ aka ọzọ mba ga-egbuchi ọnwa ọ na-agakwa ngọkwa ozi ọtọ